Akwụkwọ nke Mak, isi nke 4. Ọ maliteghachiri izi ihe n'ụsọ oké osimiri, wee guzoro n'elu oké osimiri ka ọ banyere n'ime igwe mmadụ buru ibu gbakọtara. Ha banyere n'ụgbọ mmiri wee banye n'ụsọ oké osimiri n'elu ugwu. Ndị niile nọ n'ala. Mgbe ahụ ọ kụziri ha ọtụtụ ihe. Lee, anyị nwere ihe n'ilu, gwakwara ha ozizi ya. Gee ntị. Onye na-agha mkpụrụ pụtara ịgha mkpụrụ. Mgbe ọ na-agha mkpụrụ, ụfọdụ n'ime ha dara n'akụkụ ụzọ. Nnụnụ nke ụwa wee bịa mee ka ha daa. Ụfọdụ dakwara n'ala nkume, ebe ala na-adịghị ọtụtụ. Ha wee pulite n'oge ọbụla, n'ihi na ha enweghị ala miri emi. Ma mgbe anyanwụ dị elu, ọ kpọrọ nkụ n'ihi na o nweghị mgbọrọgwụ. Ọ kpọrọ nkụ, ọ kpọnwụrụ akpọnwụ. Ụfọdụ dara n'etiti ogwu. Ogwu ndị ahụ wee maa jijiji ma kpagbuo ha, nke mere na ọ mịrịghị mkpụrụ. Ndị ọzọ dara n'ala wee mịa mkpụrụ nke ọma, pulitere ma too ma mịa mkpụrụ. Ụfọdụ nke akwụkwọ 30, ụfọdụ nke 60, ụfọdụ nke 100. Mgbe ahụ ọ sịrị ha, onye nwere ntị ịnụ ihe, ya nụ. Mgbe ọ nọ naanị ya, ndị gbara ya gburugburu na ejima ahụ jụrụ ya ajụjụ gbasara ilu ahụ. O wee sị ha, unu ka na-enyere ịmara ihe omimi nke alaeze, mana nye ndị nọ n'ezi, a na-eme ihe niile n'ihu, ka ha wee hụ ihe, ghara ịhụ ihe, ka ha wee nụ ihe, ghara ịghọta ihe ọbụla, ka ha wee ghara ichefu ihe ọbụla, ka ha wee ghara ichefu ihe ọbụla, ka ha wee ghara ịgbaghara mmehie. O wee sị ha, unu aghọtaghị ilu a. Oleezi otu unu ga-esi ghọta ilu ndị ọzọ niile? Onye na-agha mkpụrụ n'okwu ahụ. Ndị a bụ ndị natara mkpụrụ n'ụzọ ndị a kụrụ n'okwu ahụ n'ime ha. Ma mgbe ha nụrụ ya, ekwensu bịara ozugbo wee wepụ okwu ahụ a kụrụ n'ime ya nke obi ha. N'otu aka ahụ, ndị na-amị mkpụrụ ọzọ n'ala nkume bụ ndị, mgbe ha nụrụ okwu ahụ ozugbo, ha nabatara ya nke ọma n'ọnụ, ma ha na-enwe ndidi ruo nwa oge. N'ihi na mgbe nsogbu na-enweghị mgbọrọgwụ n'ime onwe ha, ha na-enwekwa nsogbu ma na-akpagbu ha maka okwu ahụ. Ha na-ewe iwe ozugbo. Ọ bụ na ndị natara mkpụrụ n'etiti ogwu bụ ndị na-anụ okwu ahụ. Ma nchegbu nke ụwa na aghụghọ nke akụ na ụba na anyaukwu, ihe ndị ọzọ na-abanye ma kpagbuo okwu ahụ, nke mere na ọ dịghị mkpụrụ ọzọ. Ma ndị natara mkpụrụ n'ala dị mma bụ ndị na-anụ okwu ahụ, na-anata ya ma na-amị mkpụrụ. Otu onye nwere 36 ọzọ, ụfọdụ 100. Ọ sịkwara ha, a ga-etinye kandụl n'okpuru shei ma ọ bụ n'okpuru ihe ndina, ka a ghara itinye ya n'elu osisi, n'ihi na ọ dịghị ihe zoro ezo nke a na-emehieghị. Ọ dịghịkwa ihe nzuzo nke na-apụtaghị ìhè. Ọ bụrụ na onye ọbụla nwere ntị ịnụ ihe, ya nụ. O wee sị ha, lezienụ anya n'ihe unu nụrụ. Ntụ unu ji tụọ ya, a ga-atụkwara unu. Unu ndị na-ege ntị, a ga-enyekwa unu ndị ọzọ, n'ihi na a ga-enye onye nwere. Onye na-enweghịkwa, a ga-anapụ ya ihe o nwere. O kwusara sị, alaeze Chineke dị ka mmadụ na-atụba mkpụrụ n'ala. Ọ na-ehi ụra ma na-ebili n'abalị n'ehihie,
mkpụrụ na-etolite ma na-eto na-amaghị otu esi mee ya, n'ihi na ụwa a na-amịpụta mkpụrụ ya n'onwe ya. Emesịa ntị wee mpi n'ime ntị. Mgbe mkpụrụ ahụ pụtara ìhè, ọ na-etinye aka ya ozugbo n'iwe ihe ubi, n'ihi na oge kachasị sie ike abịala. O wee sị ọzọ, gịnị ka anyị ga-atụnyere Alaeze Chineke? Ma ọ bụ gịnị ka anyị ga-atụnyere ya? Ọ dị ka mkpụrụ osisi mọstad, nke mgbe a kụrụ ya n'ụwa bụ nke kacha nta n'ime mkpụrụ niile dị n'ụwa. Ma mgbe a kụrụ ya, ọ na-eto ma bụrụ nke kacha ukwuu n'ahịhịa niile. Ọ na-amịkwa nnukwu alaka ka igwe ojii nke eluigwe wee nwee ike iwuli n'okpuru ndo ya. O jikwa ọtụtụ ilu zie ha ozi ọma dịka ha nwere ike ịnụ ya. Ọ gwaghị ha ihe ọbụla na-atụghị ilu, kama ọ kọwara ihe niile nye ndị na-eso ụzọ ya. N'ụbọchị ahụ, mgbe ụbọchị mbata ahụ ruru, ọ sịrị ha, gafeenụ gaa n'ụsọ oké osimiri nke ọzọ. Ha pụrụ n'igwe mmadụ ahụ, kpọrọ ya dịka ọ nọ n'ụgbọ mmiri ahụ. Obere ụgbọ mmiri ndị ọzọ sokwa ya. Oké ifufe wee malite, ebili mmiri wee banye n'ụgbọ ahụ, nke mere na ọ jụrụ. Ugbu a ọ nọ n'ime stenum na-ehi ụra n'elu ohiri isi. Ma ha kpọtere ya wee sị, Onyenwe anyị, ị gaghị echegbu onwe gị na anyị ga-anwụ? O biliri, baara ifufe mba, wee sị oké osimiri, udo na ịdị jụụ. Mgbe ahụ ifufe kwụsịrị, ebe ahụ dịkwa jụụ. O wee sị ha, gịnị mere unu ji atụ egwu? Gịnị mere unu enweghị okwukwe? Ha tụrụ egwu nke ukwuu wee sị ibe ha, onye bụ nwoke a nke na ifufe na oké osimiri na-erubere ya isi?